Ọ bụrụ hala na white wedding ji gị alụla nwaanyị dịka onye Igbo, onye riri eri ka ị bụ. Isiokwu m n'ụbọchị nke taa bụ white wedding. Biko, anyị ga-eji ntị onye Igbo na obi onye Igbo ka anyị tinye ya anya. Ụjọfọ sọ, ọ bụrụ na ị bụ onye Igbo lọọ ego iji eme white wedding na ọ nya ji gị alụla nwaanyị dịka onye Igbo, onye riri eri ka ị bụ. Maka ndị ọcha na-eme, ndị ọcha na-agba nkwụ ka ofe ịwa ọka. Biko, anyị ga-eweta white wedding ka ngwugwu ụgba. A ga-atọ ya atọ ka ngwugwu ụgba. Mewere otu kan odogwu hama patuo ya ka e were okwu aga n'ihu. Mana otu arịrịọ m na-arịọ Chineke bụ ya mere m amara, mgbe ọbụla m kpatara ego dịka m si chee na m ga-aga gụọ psychology na Seychelles, ọ bụrụ na m ga-agụcha psychology lata ala Igbo, nlatagharịa, m ewepụ logy were psycho nyere m onwe m aka, nyere Igbo aka, nke ọ ga-abụ akpọtara m ndị nke ahụ na-eyi apron na-ekwetalala ụgwọ ọrụ ha mgbe ha nwụchara na ebe awa ahụhụ ka abịa taa. Ọ bụrụ na akpọghị m ya, enye m abalị 2 mụ na ya ga-anọ. O meela ihe ndị ichie, o meela ihe onye ikenga ya nri, kpado ikenga ya, o bupụrụ ibu mmiri ya naanị abalị 2. Ọ bụrụ na m ga-agụcha psychology, wepụ logy were psycho batagharịa n'ala Igbo, a sị m akpọghị m ndị nke ahụ m kwetere na ala nsọ ha adịghị n'ala Igbo dịka onye Igbo. Ọ bụrụ na akpọghị m ha naanị otu week, ọ ga-evuru omenala n'isi, maka a ga-atụpụ ya, a ga-atụpụ ya ọla anya. A sị m, ị bụrụ onye Igbo, ma mmanụ ụtụtụ ọmụna, were ntị onye Igbo na obi onye Igbo ka anyị tinye ụka na ka anyị tinye ọnụ na white wedding. Ya bụọla agụpụ ụzọ, agụpụ ọnụ. Aha m bụ Mkpachukwu Ojiagbọ, a na-akpọ m Ojiọfọ. Abụ m onye olu okoro nke dị na Ọmahịa n'ime obodo nke Chineke. Igbo mma mmanụ uwe. Onye Igbo, ọrụ abụọ dịrị onye na-aja onye ngwụrọ, maka o kuru ya eku gola bed, ọ jacha ya, ya ekutu okwe ya. Mgbe ọ bụla i mewere nke dịrị gị, mewe nke dịrị onye ọzọ, itile onwe gị ọrụ. A sị m, ọ bụrụ na ọ bụ ego iji eme omenala nwa bekee ji ya emeli omenala nke gị mara gị aka dịka onye Igbo, nwanne, lataba. Otu ihe sisi ike n'ala Igbo ka ndị Igbo wepụ nke ahụ na-abụghị omenala, mana nke ahụ bụ omenala ka eme ya, maka na ndị nna anyị ha tụrụ ilu mee ka anyị mara na afọ ọma mma eme mmụọ mee mmadụ, mana afọ ọjọọ njọ eme mmụọ, mmụọ na-egbu mmadụ hapụ mmadụ. Nke ahụ na-adịghị mma, si wepụ ya, wụ ka ewepụ nke ahụ na awụghị anyị nwa ji aka anyị mee ya, maka na ndị nna anyị ha hụrụ anyị n'anya. Ọ ga-adịrị Igbo la mma. Onye Igbo gaghị eme nke ahụ omenala kpọrọ nwaanyị, nke ahụ na-adịghị ala anyị, ọ sọdala anyị nsọ. Ọ ga-adịrị Igbo la mma. Tụsa ya ma ọ dịghị mma. Omenala Igbo karịa onye Igbo mma. Igbo